Omenụkọ nke Pita Nwana dere, isi nke Asaa. Nkwagharị obi Omenụkọ na ụmụnne ya. Omenụkọ na ụmụnne ya wee kwagharịa obi n'ikpe oyi. Ha wee nọọ ọrụ iwu ụlọ. Ebe ị matara na Omenụkọ na ndị ụlọ ya dị ọtụtụ, Okorafor na ndị ya dịkwa ọtụtụ, Nwabueze na ndị ya, Ogbonna na nwunye ya, na nne ha, na ndị mbibi, ndị bi n'ụlọ Omenụkọ ha. N'ihi ọtụtụ mmadụ ndị a, ụlọ ha chọrọ iwu dị ọtụtụ. Ha wee chọọ ụzọ ma ndị mgbọrọgwụ ga-enyere ha aka iwu ụlọ, ma ha ekweghị inyere ha aka. N'ihi nke a, Omenụkọ echeghị iwu ezi ụlọ na mmalite, kama ihe ọ chọrọ bụ ka ya jisie ike wute ụlọ nke ga-aba ihe ya na ihe nke ndị ya. O wee wuo ọtụtụ ụlọ n'ikpe oyi, ma ụlọ ndị a dị nke nta. O wusie ụlọ ndị a, ga-agwa ndị mgbọrọgwụ sị ha, biko bịanụ nyere anyị aka iweta ihe anyị n'ikpe oyi. Ha ekweghị. Omenụkọ wee sị ha, echere m na ihe mere unu ekweghị bịa soro nyere m aka n'iwu ụlọ bụ na ebe m na-ewu ụlọ bụ ọhịa ọjọọ. Ma ugbu a ewusie m ụlọ, rịọkwa unu ka unu nyere m aka ịkwafere m ihe m, unu ajụkwa. Ọ bụ ihe dị mma ka unu mere n'ebe m nọ. Omenụkọ na ụmụnne ya wee mee ihe niile n'onwe ha, ma iwu ụlọ ma ịkwagharị ihe ha dum. Omenụkọ wee jụọ ndị mgbọrọgwụ ma ọ dị onye ọbụla nke na-achọ ịzụ ụlọ ebe ya na ụmụnne ya biri. Ndị mgbọrọgwụ ụfọdụ mmadụ wee chee na obi Omenụkọ na ụmụnne ya dị njọ n'ahụ ya. Ha achọghị sị, anyị chọrọ. Ma mmadụ ndị na-echeta na ha na Omenụkọ bụ enyi wee sị, nna anyị, ọ bụrụ na ị ga-emeziri anyị ọnụ ahịa ụlọ ahụ, anyị ga-azụ ya. O wee sị ha, kwerenụ na unu ga-azụ, aghaghị m iresi unu. Otu onye wee pụta sị na ya chọrọ otu ụlọ, onye ọzọ wee pụtakwa sị na ya chọkwara otu ụlọ. Ha dị mmadụ ole na ole kwere na mbụ. Emesịa, ha eme anya lere ibe ya, wee dị ọtụtụ bụ ndị chọrọ ịzụ ụlọ ahụ. O wee site n'ịkwụ ọnụ ahịa mara ndị chọrọ ịzụ ụlọ n'ezie. Site na nke a, o wee mata onye ọ ga-enye ụlọ na onye ọ na-agaghị enye. O wee nyechaa ndị niile chọrọ ịzụ ụlọ ahụ n'efu, ma ụlọ nke ya ma ụlọ ụmụnne ya. O wee si Obiefula ka o jikere onwe ya na ụbọchị ndị sịrị na ha ga-abịa leta ụlọ ọhụrụ nke ya wuru bịachara laa, ka ya na ya jekwuru DC gwa ya okwu banyere warrant nke ya. Obiefula sị ya, ọ dị mma maazị. Ndị ahụ wee bịasịa laa. Omenụkọ ewezie otu onye ozi si ya ga-agwa Obiefula na ha ga-eje n'ụbọchị 3 dị n'ihu gaa hụ DC. Onye ozi ahụ wee jee zie dịka o ziri ya. O wee ruo ụbọchị 3 ahụ, Omenụkọ wee pukwuru nwatakịrị ahụ bụ Obiefula, n'ihi na ụzọ ha ga-esi dị nso n'ụlọ Obiefula. Ha abụọ wee garuo Ọka hụ DC, wee gwa ya ihe ha chọrọ. DC wee tinye ha Obiefula n'ebe aha ndị eze ndị ọzọ dị. Omenụkọ wee sị Obiefula, jụọ ya n'onwe gị ma nke ahụ pụtara na gị abụrụla onye eze ugbu a. O wee jụọ ya dịka ọ gwara ya jụọ. DC wee sị ya, onye eze ka ị bụ ugbu a. Ọ bụrụ na achọọ m ndị ọrụ ma ndị ibu ma ọ bụ ka gị nye m ji, ị ghaghị ime otu a. Ọzọkwa, ị ghaghị ilekọta ndị gị anya nke ọma. Ọ bụkwa ya oke Omenụkọ. Mgbe Omenụkọ na-achị obodo, ọ dịghị ịgba aghara dị ma ọlị. Omenụkọ ga na-achị ndị ya na ha bi n'ala ahụ n'ala ọhụrụ. Ị nụla? Gị onwe gị ga na-achị ndị bi n'ochie ụlọ unu. Ị nụla? Ọ bụrụ na ihe ọbụla dị nke ka gị ike n'omume, ị ghaghị ịga gwa Omenụkọ ka ọ gwa gị ụzọ ị ga-esi eme ihe ahụ. Ị nụla? Obiefula wee sị, DC wee sị ha laa, ha wee laa.
Mgbe ha ruru ụlọ, ọṅụ wee si n'elu n'ala na-ada n'akụkụ obodo ahụ niile bụ ndị mgbọrọgwụ. Nke a pụtara na ndị Obiefula nọ n'ọṅụ na ha weghachiri warantị nna ha bụ mgbọrọgwụ. Ndị Omenụkọ na-aṅụ na maazị ha bụ Omenụkọ ji warantị nke onwe ya, ọ bụghịkwa nke onye ọzọ. Omenụkọ wee zie ndị eze ndị ọzọ si ha ka ha bịa letara ya ụlọ ya, n'ihi na ya ewusiela ụlọ ahụ nke mere ka ha ghara ịbịa ụlọ ikpe ruo ọnwa 3. Ha wee bịa leta ụlọ ya, wee too ya na o mere ozi ukwuu. Ụfọdụ wee nye ya shilling 10, ụfọdụ enye ya shilling 5, onye eze ọbụla enye ya ka ike ya ha. Omenụkọ wee kelee ha nke ukwuu. Mgbe o nyesịrị ha ihe oriri dị iche iche na ihe ọṅụṅụ dị iche iche, o wee kọrọ ha dịka ya na Obiefula siri jekwuru DC wee gwa DC ihe banyere warantị nke Obiefula. DC wee kwenye, dee aha Obiefula n'ebe a na-ede aha ndị eze, gwa ya na ọ ga na-anata ozi dịka ndị eze ndị ọzọ na-anata. Gwakwa ya sị, ọ bụrụ na ozi ọbụla eruo gị ntị ma imeghị ya, ọ bụghị ụka Omenụkọ. Site n'ihi nke a, ị ga-ejisi ike ịchịkọta ndị gị ka Omenụkọ mereleri. Omenụkọ ga-elekọta ndị obi ọhụrụ. Mgbe ndị eze ndị ọzọ nụsịrị okwu ndị a, ha ewere obi ha dum soro enyi ha Omenụkọ ṅụrịa ọṅụ, n'ihi na Omenụkọ adịghịkwa mma ịnapụ warantị. Ndị eze ahụ wee laa. Omenụkọ wee kpọọ ụmụnne ya na nne ya, ha dum wee rie, ṅụọkwa. Omenụkọ wee sị ụmụnne ya, ọ bụrụ na adị m ndụ taa, ọbasi dị n'elu mere ka m dị ndụ site n'aka unu. Ụmụnne m, geenụ ntị. Okorafor, jekwuru ode akwụkwọ n'ụlọ ikpe ka o mere gị ọda igwe na-ekwu okwu n'ala ndị ọcha. Ihe ego ya pụtara, m ga-akwụrụ gị ụgwọ ya. Ọ sịkwa nwa bụ eze, gaa Ọnịcha n'ụlọ akụ ma ọ bụ n'ụlọ ahịa, aga m enye gị ego ka ị wee zụrụ ịnyịnya igwe ka ọ bụrụ nke gị. Ọ sịkwa Ogbonna, chọta ezi nwa agbọghọ mara mma n'ezi obodo n'ezi ụlọ, m ga-enye gị ego ka ị kwụọ nne na nna nwatakịrị ahụ ka ọ bụrụ nke gị. O wee sịkwa, ụmụnne m, otu ihe dị nke na-egbochi m ụra mgbe ọbụla m chetara ya. Ha wee jụọ ya sị, ọ bụ gịnị bụ ihe ahụ? O wee sị ha, ụmụ mmadụ ndị ọzọ ahụ m rere, o kweghị m ichefu mgbe ọbụla. Ụmụnne ya wee sị ya na ha ga-arịọ ọbasi dị n'elu ka o mee ihe o chere dị mma n'ebe ihe banyere ụmụ mmadụ ahụ nọ. Omenụkọ wee gbakwa nkịtị na-eche ihe banyere ụmụ mmadụ ahụ.